Ndewo unu ndị ikwu ndị ibe ụmụnne na ụmụnna nakwa ndị enyi unu apụtara n'ụbọchị taa. Eji m aka na anyị niile pụtara site n'elu akwa ndị na-eje iche iche na ahụ isi ike na ndụ n'ụbọchị taa. Mana tupu anyị aga n'ihu, anyị ga-ekele Chineke bi n'eluigwe, Olisa kere ụwa, onye mere ka ihe ndị a niile dị mfe. Ụmụ nwoke, biko ka anyị kwara nyere Chineke anyị ugwu, maka na ọ ka mma ime ihe kwesịrị ime. Nna m, imeela o Chineke bi n'eluigwe, oke kere ụwa, ka onye mere ka anyị pụta na ndụ na ahụ isi ike n'ụtụtụ a site n'elu akwa ndị nna anyị dị iche iche na n'ime ụlọ anyị dị iche iche na-enweghị nsogbu ọbụla. Otu na nsọpụrụ dịsịara gị Chineke anyị, n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị, amen. Emere nke ekwesịrị ime ka anyị bakwa n'ọzọ, maka na emenyere nwanne di, emenyere ogbo nne di ya, ma menyekwara nwa nọsi ike, wee na-adaba. Were nke maazị Siza nye Siza, were kwe nke nna anyị bụ Kraịst nye. Abụ m onye ụka, anaghị m agọ mmụọ. Ekwenyere m na ihe ụka, abụ m onye na-agọ mmụọ, mana anọ m n'elu omenala ọbụla dị mma, si eme gịnị, si ehiri. Ọbara abaghị ya, ọbara mmadụ abaghị ya, ọ bụghị ọbara ọkụkọ, ọ bụghị ọbara ewu, ọ bụghị ọbara ehi. Ya bụrụ ọbara ehi, ọbara ọkụkọ, ọbara ewu, ya dịwa, mana ọbara mmadụ abaghị ya. Asị m na aka m nọ ya. Dịka m si kwuo, abụ m onye na-agọ mmụọ. Anyị ga-aga n'iru. Ọ bụ mbụ Maazị B.O. nwafọ Igbo kajara akaja, onye nkụzi asụsụ na omenala Igbo ka nna ya nọ n'oge awa. Ọtụtụ mgbe ndị mmadụ amaghị ihe dị iche site na omenala na ọdịnala. Ụfọdụ na-ewere omenala dịka ọ bụ ọdịnala, ụfọdụ na-akpọ ọdịnala omenala. Mana omenala na ọdịnala bụ ihe ndị Igbo na-eme, mana ha abụọ abụghị otu ihe, mana ha yiri, mana otu mụtara otu. Dịka m si ekwu, ọdịnala mụtara omenala. Kedu ihe bụ omenala? Omenala bụ ihe mmadụ bịakwutere na-ahụ na a na-eme, eleghị anya onye nke mbụ emene, onye abụ agbasoro ya mee, onye atọ agbasoro ya, onye anọ agbasoro ya, onye ise agbasoro ya. Ịma na o nwere otu ilu ndị Igbo na-atụ, ha sị na ihe ọjọọ gbaa afọ, ọ bụrụ omenala. Kepụtara ọghọ omenala, na-eme ya sịkwazie gị na ọ bụ omenala. Ihe dị otu a na agara ịlụ nwaanyị, alụcha nwaanyị, kwụọ ụgwọ isi nwaanyị ahụ, mezuo ihe kwesịrị ime n'isi nwaanyị ahụ. Nwaanyị ahụ abụrụla nwunye nwoke mezuru ihe ndị a. Ihe niile ahụ o mere, ebe ha nọ n'okpuru ya bụ ihe a na-akpọ ọdịnala. Ha abụghị omenala, ihe ndị ahụ o mezuru. Mana ọtụtụ mmadụ, ọtụtụ ndị Igbo na-akpọ ya omenala. Dịka m si kwuru unu, ọdịnala tọrọ omenala. Ọdịnala bụ ya mụtara omenala. Mana ka a kwụchara ụgwọ isi nwaanyị ahụ, mezuo ihe niile a na-eme n'isi nwaanyị, nwaanyị abụrụ nwunye nwoke mezu ihe niile a. Abịakwuo si na o nwere ihe a na-akpọ ịgba nkwụ, ụfọdụ na-akpọ ya ịkwa nkwụ. Abịakwazie si wee riwe ihe ụbọchị a ga-eme ya. Anaghị m ekwu maka ịgba akwụkwọ nke a na-agba n'ụlọ ụka, ma ọ bụrụ na akwụcha ụgwọ isi nwaanyị, mezuo niile a na-eme n'elu isi nwaanyị. Ihe m na-ekwu maka ya bụ ihe a na-akpọ ịkwa nkwụ ma ọ bụ ịgba nkwụ, dịka ọkwa mba si achị na olu. Ọ bụrụ na ọ ghọtara ihe m na-akọwa. Ka emezucha ihe niile n'isi nwaanyị ahụ, asị na a na-agba nkwụ nwaanyị. Mgbe mbụ nweghị ihe dịka ịgba nkwụ nwaanyị, mana otu onye malitere a na-agbazi nkwụ nwaanyị. Onye ọbụla lụchara nwaanyị mezuo ihe n'isi ya, ọ gbahụ nkwụ nwaanyị. Dịka ndị Igbo si ahụta ya, ha na-ahụta onye ahụ na o mezubeghị niile. Ha na-ahụta ya na onye ahụ mezubeghị ihe o kwesịrị ime. Mana ihu Chineke, mana ihu mmadụ, mana ihu ndị mmụọ, dịka ndị kwenye na ndị mmụọ na-ahụ ụzọ, onye ahụ emezuola ihe o kwesịrị ime. Ihe ndị ahụ onye ahụ mezuru, ije mata onye mụrụ nwa, kwụọ ya ụgwọ kwesịrị ịkwụ ya,
kwụọ ụgwọ ekwesịrị ịkwụnyere isi nwaanyị, gotesie ihe dị iche iche eji alụ nwaanyị. Nke ahụ bụ ọdịnala. Mana ịgba nkwụ, kpọkọọ oriri nke ejiri n'ụbọchị ọzọ, eme ya tụọ nda mmiri, nche mmiri, ndị mmadụ anọ na-ebupụtasịa mmanya na ihe oriri. Nke a bụ omenala. Ọ bụghị otu ahụ ka ọ dịrị kemgbe okike ụwa, mana o nwere onye malitere ya, mee ya, onye mbụ mee ya, ọ gaa, onye abụọ mee ya, ọ gaa. Ọtụtụ ndị aka ji akụ ji ewezi na ha ji ego ahụ na ọ nwere isi na ọ na-aga. Ọtụtụ ndị mmadụ tinye aka n'ime ya, akpacha ego mmeche niile ka ha mechie kwụcha ụgwọ isi nwaanyị, ha emekwe a na-akpọ ịgba nkwụ nwaanyị. Ịgba nkwụ nwaanyị ahụ bụ omenala, ọ bụghị ọdịnala. Ọdịnala bụ nke malitere kemgbe ntọala ụwa ka ọdịnala malitere. Ọdịnala emechaa ya tupu nke a na-akpọ omenala apụta. Ọdịnala na-ebu omenala ụzọ nke ọtụtụ mmadụ na-aghọtaghị. Mana aga m akwụsị ebe a, mana ka nkwube agaghị m ekwuchi ya taa, maka na o nwere ka m ga-esibegide akwa enyi m nwaanyị nwụnahụrụ m. Ndị mmadụ elewe m anya, nwoke a ọ na-akọwa na ọ wụghị ya gburu nwaanyị a, ma ọ na ọma ihe mere. Aka m ga-eji wee mee gịnị? Bịa aka n'igwe ka ọ ihe adịwa ka enwe ama. Ụbọchị nta ka chụọ na Owere nchi. Ihe ọ bụla bụ ihe ọma anyị na-achọ na Eke, Orie, Afọ na Nkwọ, anyị ga-enweta ya. Ngwanụ, mara nke ị na-eme, maọbụ omenala maọbụ ọdịnala. Ọdịnala bụ nna omenala maọbụ nne omenala. Ọ bụ ọdịnala mụtara omenala. Nke ahụ wuru ga-ewuru na ntị, ka o biri ga-ebi na ntị, dịka nne m si ekwu ya. Ngwanụ, ọ ga-adị na mgbe ọzọ anyị ga-etinyekwu okwu a ọnụ. Ka ọ dị ka emesịanụ, daalụnụ ebe ọ bụla unu nọ. Ka a gaara anyị nke ọma, ndị Igbo niile, Eke, Orie, Afọ na Nkwọ. Ngwanụ, ka emesịanụ, daalụnụ.